Ezinụlọ Igbo: nna, nne, ọkpara, ada, nna ochie, nne ochie. Okwu ndị metụtara ya dịka ụmụaka, deede, dada, ọkpara, ada, ụlụ, nwa ikpeazụ, nwanne, ụmụnne, nwanne nwoke, nwanne nwanyị, umerenne maọbụ ikwu nne, ụmụnna, ndị ọgọ, ndị agbata obi, ikwu na ibe, nwunye nwa, di nwa. Ahịrị mfe: Uche bụ ada, Obi bụ ọkpara, Chioma bụ ụlụ, Chima bụ nwa ikpeazụ, Ada bụ nwanne m nwanyị, Dozie bụ nwanne m nwoke, Aba bụ umerenne m, Maazị Ike bụ nna m, Oriakụ Uju bụ nne m. Ha bụ ndị ọgọ ya. Dee aha ndị nọ n'ezinụlọ. Nkọwa onwe: aha m bụ Chinwe Okoro, abụ m onye Igbo, adị m afọ 15, ebi m na Naịjirịa, abụ m nwa nke 5, aha nna m bụ Maazị Ike, aha nne m bụ Oriakụ Chika Ike, ana m agụ akwụkwọ na Grammar School. Nri na-amasị m bụ ji, ihe na-amasị m bụ ịga njem. Ntimiwu mfe: nkwe na njụ. Gaa, agala, bịa, abịala, kpọọ, akpọla, zụta, azụtala, fụọ, afụla, sụọ, asụla, saa, asala, gụọ, agụla, zaa, azala, gbaa ọsọ, agbala ọsọ. Nkwe na njụ otu were, ewerela, wete, ewetela, bie, ebila, sie, esila, ghee, eghela, nye, enyela, buru, eburula, bute, ebutela, lee, elela, hie ụra,
ehila ụra. Ahịrị mfe, gaa kpọọ Ada, bịa buru akpati, lee okpu zụta, were agwa sie, weta ego nye ya, gaa ghee ji, bịa zụọ ụlọ, dee ihe n'akwụkwọ, see efere ndị a, gụọ akwụkwọ n'ọba akwụkwọ. Ngwa nke abụọ. Nọdụ ala, bilie ọtọ, tinye, pụọ, gwa, pụọ, hụ, dinaa ala, mepee, mechie, bịa nọdụ ala, bilie ọtọ, mechie ụzọ, gaa dinaa ala, baa n'ụlọ, gbanyụọ ọkụ, gaa hụ Ike n'ụlọ ya, tinye nri n'efere, pịa akwa m, wụnye mmiri n'ite, kee ego ahụ, rịa elu.